Ogo na afọ bụkwa ihe o ji ọfọ ga-ana ọ bụ egbu m ya gbuo onwe eji m oge eji m ọfọ maka ebe n'elu ụwa jọziri njọ ụmụnadị ịchọgazi onye ha na-egbu ọ bụ egbu m ya gbuo onwe ọchụ m na-achụ na nkịtị akara aka ịma na a na-enwe obodo enwe kpọrọ ihe ị na-ekwu obodo a bụ anyị nwe ya ọnọdụ ọbụla anyị chọrọ ka anyị ga-edeme obodo a ma ndị nọ n'ime ya onye si na agaghị ekwe anyị etinye mmanwụ ọkwa by force o by force onye nwa ọfụ n'anya ọghọta onye sịkwa na ọ karịa na anyị gwana ya ihe ọkụ ji ntị oge eme onye sịkwa na ya wee oke osisi anyị esi nnukwu buru ya ezi ọyị ahụrụ m ihe mere nwunye ọsọ ndụ obi jọrọ gị njọ ọnọdụ idobere nwaanyị ugbu a bụzi ọdị ndụ ọnwụ ka mma ọ sị na ya awụ oke nwaanyị mberi ya uri ewuri ime ahụ ọ dị afọ abụọ ka m dobere ọ ga-anọ mụọ nwa ọ ga-ahụzikwa ya ọrụkwa ma m kwe o mana ị na-ekwu maka m echefuola ihe i mere emenike iji nna azịza zọọ nna ụmụ ya niile zaa azịza sachịcha ha obi kpọrọ gị nkụ akpa n'ọhịa ahụ emenike biri ịzụ ala mana ọma na-agba aka azụ ala onye ọbụla chọrọ ịzụ ala ga-ejirịrị ego ma ọ bụ ojiji mgbọrọgwụ mana ọ bụrụ aka n'ịzụ ala mgbe isi ebe ụmụ ya nọ tie ya mmanwụ gbawa ọwụzi mmadụ gwara asị ya hapụ ala by force iji m egwu ọhụ ji biri ya ahụ dị nnọọ nọ n'ụlọ mma karịa anyị nwa nọ abroad. Chief ọkwa nụsị anyị nọ n'ụlọ na-edogodo n'anya n'ụlọ ka ọ na-apụ apụ na-abata ọ na-eme nnọọ ọfụma ọ na-agbalị nnọọ ọfụma enwe ihe m ji lọta ọnụ ga-abịa n'ụlọ ka m lụọ n'ọbịa ya hụ ka m gawa na nchere mbọ na-abịa anyị mere ọ n'ọbịa agbakwala ya dị na mgbe ị na-alarịla anya awụchiri na anyị na-esogbu ihe m so n'ụwa bịawa anọ m ya ọ dị mma ndewo anọ m ya na-abịa ọnwụka lee n'ọta ahụ kpọrọ anyị nkụ ka ọsọ ahụ dị anyị mma ị hụrụ ihe a bụ ọnụ ka ọ kọrọ anyị gba nkịtị kwụsa anyị bịa n'ụlọ amajoyi nwoke mme ama akpa ya eze mmechicha ya ọ ga-erega ihe niile ọ nwere rechaa ya bịa soro anyị lọta n'ụlọ gbawazie nnụnụ ka anyị rọza mmanya gaga aza okowa ọ gwara anyị Michael Ewio ndị ichie enwere ka ihe si dị ụgba ebu n'obi na mụ na m ga-anọkọ rikọọ ma ṅụkọkwana mana anyị nwetara m ozi ụgba na igwe ebe anyị chọrọ ịmụ m ya wụ biko unu ga-etinye ego mmanya ndị Chief nsogbu adịghị anyị ga-egbochi gị ga-azụ ogige sekwe na ego ndị Chief imele
Chief, ị ga-adị ndụ mgbe eji. A na-ekwu okwu mgbe gị oke ego na-enye. Chief, ị ga-adị ndụ mgbe eji. Ndewo. Ị ga-agbakarị aka ịbara ugbu a. Ihe ọbụla ga-eme gị n'obodo a. Ọnwa ọbụla ga-egbu gị n'obodo a. Ya bịa wuru ụmụ ewu. Niile nọ n'obodo a kwụchapụ. Kpamkpam. Ọnwụ ike agaghị ezute gị. Kpamkpam. Chief, ọkwa n'ala. Onye ọbụla chere gị echiche ọjọọ onye ahụ ga-anwụ. Chief, gị na nweta nke a. Chief, ị ga-agbapụ ọgara akara aka ịbara na mbụ. Ka ọrịa ka ọnụ si kwuo. Biko mmiri ka eto na ya. Mba, Chief. Chief, enyi onwe gị nsogbu. Gaa ka ezi okwu igwe na Chief, gawa. Adị mma ya dị n'ọta. Mbọ ọzọ. Adị mbọ ọzọ. Igbo. Kaya kwa na hindi. Hindi ano bang gamo? Kaya mayama na. Eji mo oge, eji mo ọfọ. Ọ bịara egbu m ya bụ ọnwa. Ọchịa m aka mgbe ya bụrụ sọlọsọ ụmụ ndị mmụọ. Onye isi m na-awa aja ya were nke ya chụọ. Onye na-enwede ihe o bu, enwede ihe ọ na-akọwa. Alachi na onye nwere. Oge na afọ ka m ji aga. Ihe na-amadụ ya ama na ihe ama ya marakwa na ya. Adịghị m gbara dịka m ga-akọwa. Chief garịrị agarị weta mmanya. Ọ ga-aza Chief. Ị hụrụ ihe ahụ m mere ya? Awụ m tọkpọ ọchịrị. Ọnwa abụọ ka m nyere ya. Ọ ga-erechicha ihe niile ọ nwere. Ebe ọ na-agwọ onwe ya, mụ na agaghị ekwe ngwụta. Ezi ọyị. Ka anyị ṅụọ mmanya maka ọdịda ya. Mmanya nke anyị. Nke a wụ igwe. Ka dị ka ọhala ndị ọcha ka o si weta ekele. Ndị na-apụ apụ na Asị etiti m ya ka ọ ga-agba n'elu. Ọ mere asị egala m anya m ọkpọkpọ anya. Ọnwụ ka awụrụ egwu stop ọyụ. Ọ wee egwu ka ị na-egwu ihe a? Ọnka. Ya bụ agịda nwere otu echi.